Ka ịhụnanya Chineke nọnyere gị ndị ọma na-ege anyị ntị. Na ntụgharị gị n'ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu nke akpọrọ ohere dị ukwuu na oke ọlụ dị n'ịzụlite ụmụaka. Nke a bụ oke ọlụ ma nye ndị nne na nna. Ya mere ọtụtụ ezinụlọ ji amụ ụmụaka ole na ole, ebe Chineke mere ka ụmụaka bụrụ ngọzi pụrụ iche nakwa agbamume ndị nne na nna nakwa ọdịnihu ha. Taa onye ọzụzụ atụrụ nke Chineke bụ dọkịnta Jeremaya ga-akpọrọ anyị gaa n'ime akwụkwọ nsọ ịchawapụta okwu ahụ gbara ọkpụrụkpụ banyere ohere dị ukwuu na oke ọlụ dị na ịzụlite ụmụaka. Ugbu a gee ntị, dịka ị na-eme nke a, ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Taa n'ebe ntụgharị gị, anyị na-abanye na usoro ọmụmụ ihe ọhụrụ nke anyị kpọrọ olileanya n'ịzụlite ụmụntakịrị. Anyị ga-eleba anya n'otu isiokwu nke gbara oke ọkpụrụkpụ, bụ nke anyị kpọrọ ohere dị ukwuu nakwa oke ọlụ dị n'ịzụlite ụmụntakịrị. Anyị ga-agụ ọtụtụ ebe n'akwụkwọ nsọ iji wepụta nke a. Taa achọrọ m ịgwa gị okwu n'isiokwu a, nke bụ ohere dị ukwuu nakwa oke ọlụ nke dị n'ịbụ nne na nna. Aga m agwa gị na otu n'ime ihe dị oke ọṅụ n'ịbụ onye nne na nna bụ na ị gaghị azụ ihe emume obi ụtọ n'ahịa, n'ihi na ụmụaka na-eweta obi ụtọ n'ezinụlọ gị. Mgbe ụfọdụ emume obi ụtọ a na-agafe n'ezinụlọ jirokwa na nzukọ. Mgbe na-adịghị anya gara aga, otu onye zitere m ụfọdụ ihe ndị dị mma nke mere na nzukọ ụmụaka. Mgbe ndị ọzụzụ atụrụ na-ekpe ekpere n'otu ụbọchị ụka, e nwere opi dara ụda nke ukwuu site n'azụ. Egwu jidere nne Gary. Ọ tụrụ ya mbọ, mee ka ọ nọrọ jụụ. Mgbe ofufe gasịrị, ọ sị ya, "Gary, gịnị mere iji mee ihe dị otu a, bụ ifu opi dara ụda n'ime ụlọ ụka?" Ọ zaghachi na nrụrụ isi sị, "Nne m, arịọrọ m Chineke ka ọ kụziere m ka esi egbu opi." Ọ bụkwa mgbe ahụ ka ọ zara m. Nwata ahụ nwere okwukwe dị ukwuu. Ọ bụ na ọ bụghị otu a? Otu onye rabai jụrụ otu nwata nwoke gbara afọ 6 ya, "Ọ bụ eziokwu na nne gị na-ekpere gị ekpere abalị niile?" "Nke a bụ ihe m nụrụ." Nwata ahụ wee zaa ya sị, "Nke ahụ bụ eziokwu, nna anyị." Ọ sị, "O meziri emezi n'eziokwu. Ọ bụ gịnị ka ọ na-ekwu n'ekpere ya?" Nwata nwoke ahụ wee zaghachi, ọ na-asị, "Ekele dịrị Chineke na m na-arahụ ụra." Amaghị m ma o nwere onye pụrụ ịgba ama nke a n'ebe a. Ọ dị mgbe ụfọdụ, n'eziokwu, obi ụtọ anyị nwere bụ na otu nwaanyị nwoke maọbụ nke ọzọ na-arahụ ụra, n'ihi na mgbe ọ bụla ọ mụ anya, ọ bụ oke ọrụ nye ndị nne na nna ya. Anụrụ ka otu nwata nwoke na-ekpe ekpere. Ọ sị, "Ezi Chineke, biko chekwaa nne na nna m na nwanne m nwaanyị na nwanne m nwoke nakwa mụ onwe m na nkịta m. Biko lekọtakwa onwe gị Chineke, n'ihi na ọ bụrụ na ihe ọbụla mee gị, anyị niile nọkwa n'oke nsogbu." Ihe o kwuru n'ikpeazụ ahụ bụ nnọọ eziokwu. Ọ bụghị ihe mara mma na onweghị ihe ọbụla nke pụrụ ime Chineke? Haleluya! Aga m ekwupụta nye gị na obere egwu na-adị m mgbe ọbụla m ga-ekwu okwu banyere ezinụlọ. Ọ bụghị na ọ karịrị isiokwu ndị ọzọ niile ịdị egwu, kama ụjọ m bụ na mmadụ nwere ike iche na mụ onwe m na-ekwu dịka onye mazụrụ ihe niile n'akụkụ a. Ma aga m ekwupụta nye gị na eso m bụrụ onye na-amụ ihe. Apụghị m ikwu n'ike m niile dịka ọkachamara na nke m, kama emejọ m ọtụtụ ihe. Apụrụ m ịgwa gị ụfọdụ n'ime ha ka ị ga-akwa ime ha. Ọ kụziworo m ọtụtụ ihe n'afọ ndị a niile. Aga m achọkwa idu aka m na ngụ gị bụ ngụ nke ụfọdụ ndị nne na nna ndị bụ ndị ntorobịa n'ebe a. Ugbu a mụ onwe m nwere ụmụ. Apụkwara m ịgwa gị otu ihe nke m chere ị pụrụ ịbụ onye nne na nna dị mma. Chineke pụrụ ime ka ị bụrụ onye nne ma ọ bụ nna nke ị chọrọ ịbụ. Anyị adịghị anụkwa ozi ahụ nke ukwuu n'ụbọchị ndị a. Ihe niile anyị na-anụ bụ akụkọ ọjọọ na ihe ike dị iche iche. Anyị kwesịrị inwe ịgba ume. Achọrọ m ka ị mara
na ị pụrụ inwe ụmụaka ndị hụrụ Chineke n'anya, bụrụkwa ngọzi nye obodo ha. Achọrọ m iwetara gị owuwe anya na ịmalitewo n'ụzọ nke ga-eduru gị ruo n'ọṅụ na obi ụtọ ma ọ bụrụ na ị soro ụzọ Chineke. Chineke, onye dị elu karịsịa ihe niile, enweghị mgbagwoju anya n'ihe ndị na-eme n'ụwa anyị taa. Amaghị m ichewo maka nke a oge ọbụla. Akụkọ ụwa oge abalị adịghị eju ya anya. Ọnọdụ nke ụlọ akwụkwọ anyị nke ndị gọọmenti nwe adịghị enye ya nchekasị. Ihe igwe onyonyo TV na-ekwu adịghị eme ka o nwee mgbagwoju anya. Ọ maara maka oge a nke anyị bi n'ime ya nakwa nke anyị na-azụ ụmụ anyị. Ọ maara maka tutu ọ bata na ngụkọ nke oge anyị. Ọ maara ihe ga-eme ihe niile tutu mgbe a tụrụ ntọala ụwa. Ọ maara nke ọma ụdị ụwa ụmụ anyị na-etolite n'ime ya taa. Achọkwara m ka ị mara site na mmalite na Chineke pụrụ dịka ọ dịrị ụnyaahụ nakwa afọ 50 gara aga, ọbụna ruo mgbe ebighị ebi gara aga nakwa ruo mgbe ebighị nke na-abịa abịa. Ọ pụrụ inye ụmụ ya ike na amamihe na nghọta nakwa ngọzi nke ha chọrọ maka inwe ezinụlọ na-atụ egwu Chineke. Otu a ka e dere ya n'otu ahịrị akwụkwọ nsọ anyị maara nke ọma. Ọ sịrị otu a: ma Chineke pụrụ ime ka amara niile babigara unu ụba oke, ka unu wee babiga oke ịlụ ezi ọlụ niile ọbụla, ebe unu nwezuru ihe niile na-akpa unu n'ụzọ ọbụla mgbe niile. Ahụkwara akụkọ nta nke ahụ nke na-asị ihe niile na-akpa unu n'ụzọ ọbụla mgbe niile, ka unu nwee ike ịlụ ezi ọlụ niile ọbụla. E nwere ihe niile eji arụ ọrụ n'ime Chineke. Chineke enyewo okwu nke zuru oke ma ọ bụrụ na anyị aghọta ya. N'agba nke ọmụmụ ihe a niile, unu ga na-anụ ka m na-eto unu site n'obi m niile, na-eti mkpu n'olu dị elu dịka m pụrụ n'ụzọ dị iche iche sị, ị pụrụ ime ya. Achọrọ m ime ya n'ihi na ekwenyere m nke a n'obi m niile. Chineke anaghị enye anyị ọlụ mgbe ọbụla na-enyeghị anyị ngwa ọlụ anyị ga-eji lụọ ya. Ọ dịghị enye gị ụmụaka ma nọrọ n'eluigwe na-ele ka ị na-egbu onwe gị n'ihi onyinye a. O nyewo gị onyinye a. E nwekwara akwụkwọ ntụziaka ya na nke a na-eso. Oge eruokwa mgbe anyị ga-amalite ịgụ akwụkwọ ntụziaka a, kama ige ihe niile ndị anya anyị na-ahụ maọbụ ndị ntị anyị na-anụ banyere ihe anyị kwesịrị iji akụ Chineke dị ebube na-eme. Akwụkwọ Ilu isi 22 amaokwu 6 bụ okwu nke a na-aghọtahie nke ukwuu. O nwere olileanya. Ọ sị, zụlite nwata dịka ụzọ ya si dị, ọbụna mgbe o mere okenye, ọ gaghị esi n'ime ya wezụga onwe ya. Akwụkwọ James isi 2 amaokwu 5 bụ ahịrị nke na-amasị m ọtụtụ oge. Ma ọ bụrụ na amamihe kọrọ onye ọbụla n'ime unu, ya rịọ n'aka Chineke, onye na-enye mmadụ niile n'afọ ofufe na-ataghịkwa ụta, a ga-ewerekwa ya nye ya. Chineke nwere amamihe zuru oke nye anyị naanị ma ọ bụrụ na anyị ga-arịọ ya. Ihe naanị anyị kwesịrị ime bụ rịọ. Anyị enweghị n'ihi na anyị adịghị arịọ. Akwụkwọ Abụọma isi 31 amaokwu 24 sịrị, dịnụ ike ka obi unu nwekwa ume, unu niile ndị na-echere Jehova. Ọ bụrụ na ị nwere olileanya na Chineke, ị pụrụ ịdị ike, nwekwa ume n'ọlụ ọbụla nke Chineke nyere gị. Aghọtara m na anyị ndị bụ ọkachamara n'ịzụ ụmụaka emewo ka ndị nne na nna kwenye na tutu ịzụọ nwata nke ọma, ị ga-achọ onye ọkachamara na ụdị ịkpa agwa ndị mmadụ, bụ ndị a na-akpọ ndị psychologist, ka ọ gwa gị ụdị nwata ị nwere. Site n'ebe ahụ, i jee n'ọdụ akwụkwọ ma zụọ akwụkwọ niile ị pụrụ ịzụ banyere ka esi amụ agwa ụmụaka gị, nke na-eme ka ị kwenye na ha ga-enwe ọganiru. Anyị emewokwa ka ihe e mere na mbụ ka ọ bụrụ ọlụ dị mfe yie ihe omimi dị ukwuu. Achọrọ m ịgwa gị ihe Chineke kwuru. Chineke kwuru n'akwụkwọ Abụọma isi 115, ọ sịrị, ka Jehova tụkwasịrị unu mmadụ, ka ọ tụkwasịrị unu
tụkwasịkwara unu ụmụ unu. Ndị a gọziri agọzi dịrị Jehova ka unu bụ, onye meworo eluigwe n'ụwa. Ị maara na nke ahụ bụ ihe Chineke chọrọ inye gị n'ezinụlọ gị? Ọ chọrọ ịgọzi gị. Ọ chọghị ime ka ihe siere gị ike. Ọ chọrọ igosi gị onye ọ bụ. Ọ chọkwara ịgọzi gị site n'ezinụlọ gị. Abụ Ọma 103 kwuru sị, obi ebere Chineke dị si n'ebighị ebi ruo n'ebighị ebi na-arụ ndị na-atụ egwu ya. Ezi omume ya kwa rue n'ụmụ ụmụ ha. Chineke chọrọ ka ọ gọzie gị dịka ọ na-agọzi gị, gọziekwa ụmụ gị site na ha ruekwa n'ụmụ ụmụ gị. Nke ahụ bụ obi ya. Nke ahụ bụ obi Chineke mgbe niile. Chineke anọghị n'eluigwe na-ele anyị anya ka anyị gabiga ngharịpụ na ihe ike n'ịzụlite ụmụaka anyị. Chineke nyewe anyị okwu. Nsogbu anyị esighị na Chineke. Nsogbu anyị si anyị n'aka. Anyị adịghị ege ndụmọdụ ya ntị. Anyị na-ege ndị amụmamụ niile bụ ndị sị na ha bụ ndị ọkachamara banyere agwa ndị mmadụ nakwa ndị ọkachamara na-ezo ụmụaka, ndị dịka ndị ọkammụta Spox. Anyị echefuokwa ihe Chineke kwuru. Anyị enwetawokwa ihe anyị kwesịrị. Mgbe ị siri na Chineke tụgharịa, ihe na anyị ga-enweta bụ ngharịpụ na ọdịda. Ị maara ihe o kwuru n'akwụkwọ Deuteronomy 5:29? Gee Onyenwe anyị ntị. Ọ sịrị, ọ ga-adị m nnọọ mma ma a sị na mkpụrụ obi ha dị ha otu a, ịtụ egwu m na idebe ihe niile m nyere n'iwu ụbọchị niile, ka o wee dịrị ha mma, dịkwara ụmụ ha ruo mgbe ebighị ebi. Nke ahụ bụ ihe Chineke chọrọ. Ọ chọrọ ka ihe dịrị anyị na mma. Nke ahụ bụkwa ihe mere m ji kpebie na m ga-awụpụrụ n'obi m banyere mkpa ezinụlọ na-atụ egwu Chineke dị nakwa onyinye Chineke nyere anyị. Amaara m na ụfọdụ n'ime unu nwere ụmụ ụmụ. Unu na-echekwa, oge agafewo nye m, oge agafebeghị. Ị ka nwere ozi nke a ga-enye gị nye ụmụ gị nakwa ụmụ ụmụ gị. Ụfọdụ n'ime unu enweghị di maọbụ nwunye. Unu na-echekwa, otu ụbọchị aga m abụ nne maọbụ nna. Ma mmadụ ọbụla bụ nne maọbụ nna nye ndị ọzọ na-abịa n'ụzọ. Achọpụtawo m nke ahụ. Amaara m ọtụtụ ndị na-enweghị di maọbụ nwunye, ndị na-elekọta ụmụaka ma na-enyekwara ndị ọzọ aka. E nwere ozi nọ na nke a nye onye ọbụla n'etiti anyị ma ọ bụrụ na anyị ga-ege ntị. N'ụbọchị ndị gara aga, mgbe ndị inyom nara emezi isi ha n'ụlọ, otu onye nne nara eme njike maka ya na di ya ịnọkọ. Ọ nara asa isi ya. O wee nụ olu ụmụaka abụọ ndị kwesịrị ịnọ n'akwa ndina ha. O welikwara olu ya ma tie mkpu, unu ụmụaka, laghachinụ n'akwa ndina unu. Mkpọtụ ụmụaka ahụ wee dajụọ. Ma ngwa ngwa ọ malitewara ọzọ. Aka ụmụaka wee malite ịda n'elu. Ugbu a iwe malite iwe ya. Nne ha kee akwa n'isi ya, jee ka ọ gbagoro n'elu wee sị, mgbe ọzọ m nụrụ olu unu, ana m arịgota n'elu ebe ahụ. Ebe o chere na mba ya ga-eme ka nsogbu akwụsị, ọ laghachi ebe ọ na-asa isi ya. Ma mgbe na-adịghị anya, ọnụkwa ka ụmụaka na-eme mgbagharị ọzọ. Ugbu a oke iwe were ya, oke akwa ya n'isi, gbagoro n'elu nakwa n'ime ụlọ ebe ụmụ ya na-egwu egwu. O wee sị ha, agwara m unu hie ụra. Ihe m na-ekwu bụ ka unu hie ụra. Ugbu a unu jee n'akwa ndina unu hie ụra. O si n'ime ụlọ ahụ pụọ ka ọ mara ihe ga-eme. Oge ntị obere oge, obi jọrọ ya njọ. Ọ chọkwara ịmara ma ụmụaka ya ha na-ege ntị ihe ọ gwara ha mee. O jiri nwayọọ mee nzọụkwụ ole na ole site n'ebe ha nọ. Mgbe ahụ ọ nụrụ ka nwa ya nke nta na-agwa nke okenye, onye bụ onye ahụ? Ya mere ọ hụrụ na ị pụghị ime ka ha mee ihe dị gị mma. Eleghị anya, ị pụrụ ike ihe n'isi gị jee n'elu menye ha ụjọ, amaghị m. Ma ihe dị n'akụkụ a bụ na ụmụaka nwere ike tinye gị obi ọjọọ mgbe ụfọdụ ma daa n'ala na-achị ọchị n'oge ọzọ. Nke ahụ ọ dịghị ịtụnanya.
ihe ha na-amasịkwa anyị karịa nke onwe anyị, n'agbanyeghị na anyị maara na ha na-akpasu anyị iwe mgbe ụfọdụ. Ma nke ahụ bụ ihe nọ n'ịzụ ụmụaka, ọ bụghị ya? Ọ bụ ọnọdụ dị ukwuu, bụ ịkpọ mmadụ nne ma ọ bụ nna, ma ọlụ ya na nke asụ dịkwa ukwuu. Dị otu a, enwere m usoro ihe ọmụmụ pụrụ iche nye unu taa. Ọ bụghị nkwugharị ọnụ, kama ọ bụ usoro nhazi ihe. Achọrọ m ka ị dedata ha, chekwa echiche maka ha. Aga m anọ naanị obere oge na nke ọbụla. Nke mbụ, achọrọ m ịgwa gị maka ohere nke karịrị nkọwa. Ohere nke a na-enweghị ụzọ a pụrụ isi kọwaa ya. Chineke na-agwa anyị n'okwu ya na ịzụlite ụmụaka bụ ohere dị mma nke ukwuu, ngọzi nke si n'eluigwe, nke mere ka onye obi anyị ọṅụ. Anwapụtawo m nke a ihe karịrị 25 mụ na Ado na nwunye m ahụwekwa ọtụtụ oge ọchị na ọṅụ. Anyị enwewekwa ụbọchị na abalị mgbe obi anyị nọ na mgbawa nke ukwuu, ruo na anyị apụghị ihi ụra. Adịghị m ahụta onwe m dị ka nna dị ukwuu, ma amụtawo m ọtụtụ ihe. Ugbu a, enwere m ụmụ na-agbakwa isi awọ. Ọzọ, mgbe na-adịghị anya, agaghị m enwekwa agịrị isi. Apụkwara m ịgba àmà na ọ dị mkpa ịmalite ngwa ngwa zụlitere Chineke ụmụaka gị, ka ha wee bụrụ ihe kacha mkpa na ndụ gị. Obi dị m ụtọ na m kpebiri ime n'ezinụlọ m ihe kachasị mkpa mgbe ụmụaka m dịrị obere. Achọghị m ka etoo maka nke a, n'ihi na ọ bụrụ ihe otiti n'etiti anya ime ka m nwee mkpebi a. E nwere akwụkwọ akpọrọ ihe otiti n'akụkụ isi banyere inwe nchepụta nke ọgụgụ isi. Enwekwara m ya n'etiti anya, ma ọ bụrụghị nchepụta na ọgụgụ isi. Mgbe m gụsịrị akwụkwọ ebe a na-azụ ndị ọzụzụ atụrụ, nọrọkwa n'okpuru mmadụ afọ 2, abịara m n'obodo Fort Wayne nke Indiana ịmalite nzukọ. Anyị jiri ezinụlọ 7 malite n'ụlọ ofufe nke a nara ebugharị. Nke a mere ka obi tọọ m ụtọ nke ukwuu. N'ikpeazụ, anọrọ m ebe mbụ m dịka onye ọzụzụ atụrụ. Nzukọ nke mụ onwe m bụ onye ọzụzụ atụrụ dị na ya. Dịka ọtụtụ ndị gụsịrị akwụkwọ na-abanye n'ọrụ, ihe nara akacha kpalie mmụọ m n'ụbọchị ndị ahụ abụrụghị ọchịchọ, kama ụjọ ka m ghara ịda. Echetara m oge m ji ụgbọala gagharịa gburugburu ebe nzukọ anyị nọrọ, hụkwa nzukọ niile dị ukwuu bụ ndị kwụsịrị ike n'onwe ha. M wee na-eche, ana m amalite nzukọ n'obere ụlọ nke a na-ebugharị. Kedu onye nọ n'ụwa a ga-abịa ofufe na nzukọ m n'etiti nzukọ niile a jupụtara ebe a? Mgbe anyị malitere izuụka nke mbụ, anyị nwere mmadụ 30, ezinụlọ 7, ma ndị ọbịa ole na ole ndị na-amaghị ihe ha nara eme. Anyị nwere ndị bịara ofufe otu oge n'ihi na ha chere na ọ bụrụ ebe a nara elere onyonyo. Mgbe ha banyere, ha pụghịzi ịpụ. Anyị nwere ọtụtụ ihe dị iche iche mere n'ụbọchị ndị ahụ. Ekpebiri m na agaghị m anọ na nzukọ dị nta. Ekpebiri m na aga m ewu nzukọ ahụ. Ya mere, aga m achọ ikwu na akwaliri m n'ime mmụọ. Mgbe m laghachiri anya azụ, ana m eche na akpaliri m n'ime mmụọ nsọ. Ma dịka eziokwu siri dị, ọ bụrụ ụjọ ka m ghara ịda kpaliri m. N'agbanyeghị na nzukọ ahụ dịrị nta, alụrụ m ọrụ dị ukwuu ebe ahụ. Enwere m iwu maka ịlụ ọrụ nke na-enye arụ ike. Echere m na amụtara m nke ahụ site na nna m. Ahụkwara m ihe m na-eme n'anya. Mgbe ụfọdụ ana m eme ya karịa nke o kwesịrị, ma ahụrụ m ọrụ m n'anya. Ọ dịghịkwa m ka ọ bụ ọrụ. N'ụbọchị ndị ahụ, arụsiri m ọrụ ike karịa nke m na-arụ taa. Anara m eje n'ezinụlọ ndị mmadụ abalị niile nke izu ụka ọbụla, nakwa ụbọchị Satọde niile. Anara m eje hụ ndị mmadụ n'ehihie
ma ọ bụrụ na ha kwenye ka m bịa. Ụbọchị Fraịde niile anara m achịkọta ebe obibi ndị mmadụ niile m nwetara n'izu ahụ, werekwa ekwentị kpọọ ha niile ka mụ na ha yie oge mgbe m ga-abịa hụ ha. Ekpebiri m oge nzute, ọ bụghị naanị nye ha kama nyekwa m onwe m, n'ihi na amaara m na ọ bụrụ na enweghị m mkpebi maka nke ahụ nye onwe m, apụrụ m ịgharịpụ mgbe oge ahụ ga-eru. Izu ụka niile emere m ka akwụkwọ ebe m nara edekọ oge mụ na ndị mmadụ ga-ahụ dịrị ka nke onye azụmahịa ma ọ bụ ndị na-ere ọrụ inshọransị. N'etiti ihe omume a niile, mụ na Donna nara agbalị ịzụlite ụmụaka abụọ, Janice na David, ndị jiri ọnwa 13 dị iche n'afọ ha. N'ezie, ọ bụrụ Donna nara arụ ọtụtụ ọrụ dị n'ịzụlite ha. Anọrọghị m n'ụlọ, anọrọ m n'ọrụ mgbe niile, ya onwe ya nọrọ n'ụlọ mgbe niile. Ịnụọ maka nna onye na-adịghị anọ n'ụlọ, nke ahụ bụrụ m n'ezie. Abalị niile anara m ebi ndụ a, na-achọkwa ịbụ onye ọzụzụ atụrụ nye ndị mmadụ nọ n'akụkụ obodo abụọ nke Indiana. Aghọtaghịkwa m na enwere m ụmụ atụrụ abụọ na nwunye ndị chọrọ ka m lebara ha anya. Mgbe m laghachiri na mgbede, ike agwụsiwo Donna n'ilekọta ụmụaka anyị n'ụbọchị niile. N'ime obi m, ọ nara amasị m ka Donna na ụmụaka nọrọ n'ụra mgbe m ga-alọta n'ụlọ. Ọtụtụ oge anyị adịrịghị anọkọ, ewepụ mgbe anyị chọrọ iri nri ụtụtụ. Ọzọ ga-abụkwa n'ụbọchị nke na-abịa. Ọ dịrịghị anya mgbe nwunye m malitere ime ihe ndị nyere m ịdọ aka na ntị. Eleghị anya, ihe ndị a nọrọ ebe ahụ ogologo oge tutu mgbe m ghọtara ha, ma n'ikpeazụ amalitere m ịnụ ha. Eleghị anya, ha malitere ịda ụda karịa. Amaghị m, ị kwesịrị icheta na anara m arụ ọrụ Chineke. Kedu ka ọ ga-eji alụso onye nwaanyị ọgụ? Kedu ka Donna ga-esi na-eme nke mgbe ọbụla? Ọbụna mgbe ahụ, ọ nara ajụ ajụjụ n'ime onwe ya na nzuzo. Bụkwa ajụjụ a nke m jụrụ ugbu a. Oge ụfọdụ iwe wekwara m maka nke a, ma ajụjụ dị ya bụ nke a: ị ga-apụkwa ọzọ n'abalị a? Aga m asịkwa nwunye m, ọ bụ m bụ ngụkọ ahịa niile a na-ere na nzukọ ahụ. Ọ bụ m bụ ihe niile e nwere. Ọ bụ m bụ onye e were n'ọrụ. Ọ bụ m bụ ode akwụkwọ. Ọ bụrụ na emeghị m ya, agaghị m eme ya. Ọ dịghịkwa onye ga-eme ya. Ọ bụrụkwa na emeghị m ya, anyị ga-enwe naanị mmadụ 30 na nzukọ ahụ ogologo ndụ anyị niile. Nke ahụ ọ bụ ihe ị chọrọ? Ajụjụ a ọ daghị ụda ka ihe dị nsọ, ma ọ bụ dịkwa mma na ntị. Anara m ahụta iwe n'anya ya. Otu ụtụtụ, ọ jụrụ m ma anyị pụrụ ịkparịta ụka nwa mgbe nta. Anyị wee nọrọ ala n'usekwu. N'agbanyeghị afọ ole m biri ndụ, apụghị m ichezọ ihe nwunye ọma m gwara m n'ụbọchị ahụ. Ana m ekwu mgbe m na-akụzi ihe n'ebe dị iche iche n'ala anyị, na nke ahụ bụrụ oge gbanwere ihe niile na ndụ m. Nke a bụ ihe ọ gwara m. Ọ sịrị, achọrọ m ka ị mara na apụghị m ịjụ gị ka iji ebi ndụ gị ọzọ. Amaghị m ka m ga-esi mee nke a niile ihe nke ị na-eme. Ana m ekpe ekpere maka nke a. Onye nwe anyị gwakwara m nke a. Ọ sịrị m na ọ bụ gị bụ onye nchụàjà n'ezinụlọ a, David. Otu ụbọchị, ị ga-enyekwa ngụkọ maka ihe ị mere dị ka onye ndu n'ezinụlọ anyị. Ụmụaka ndị a bụ ọrụ dịịrị gị. Aga m ejidekwa ime mkpebi kwesịrị ekwesị, ma aga m ahapụrụ gị na Chineke nke a. Nke ahụ bụrụ ihe otiti n'etiti anya m. Wow! Ọ dị ịtụnanya.
ihe okwu o kwuru naanị nkeji 15 pụrụ ime. Echetara m ka m jere n'ekpere na mgbe e mesịrị wee sị, Chineke, ị kpọghị m n'ebe a ibibi ezinụlọ m n'aha iwu nzukọ. Uche gị adịghị emegide onwe ya. Ebumụzọ bụrụ nna. Ọ bụrụkwa na ị ga-enyere m aka site na amara Chineke, aga m eme ka ụmụ m bụrụ ihe mbụ malite n'ụbọchị nke taa. Ha ga-ebu ụzọ bịa tupu ndị ọzọ. Nhazi ihe na ndụ m dị ka ha si dị mkpa kwụrụ ọtọ nke ọma. Agwa ụmụ unu nke a mbụ, abụ m mmadụ. Mmekọrịta ihe mbụ m bụ nke mụ na Chineke. Apụghị m imebi nke a n'ihi mmadụ ọbụla. Nke abụọ bụ nke mụ na nwunye m. Aga m ahụ ya n'anya karịa ihe ọzọ ọbụla ma ewepụ Chineke. Nke atọ bụ nke mụ na ụmụaka m. Abụ m nna. Ihe ọzọ niile na-eso ndị a n'azụ. Nke anọ, abụ m onye ọzụzụ atụrụ. Ana m agwa unu mgbe ụfọdụ, iwe ewela gị mgbe m kwuru nke a. Unu bụ nke anọ. N'ihi na ị hụrụ, ọ bụrụ na mụ na Chineke na nwunye m na ụmụaka m adịghị na mma, o nweghị oke ihe bara uru m pụrụ inye unu n'ebe a. Ya mere, agbalịwo m ime nke a ka ọ bụrụ usoro nhazi mkpa nke ndụ m. Nke ahụ ga-arụ ọrụ. Ọ bụrụ na ị meekwa ya na ndụ gị, ọ ga-arụkwara gị ọrụ. Tinye Chineke na mbụ, nwunye gị ma ọ bụ di gị na nke abụọ, ụmụaka gị na nke atọ. Ihe niile ndị ọzọ ga-eso ndị a. Ị maara, mgbe ọbụla m hụrụ ka nke a nọ n'ọlụ, ana m ahụta obi ụtọ na afọ ojuju. Ma mgbe a na-ebibi ya, ana m ahụta ịkwa mmakwara. Taa eji m aka na Chineke sitewo na okwu ya ma gọzie gị. Site n'isiokwu a nke anyị wetara gị banyere ịzụlite ụmụaka, achọrọ m ka ị mata na ọ bụghị onye nụrụ okwu a na-anara ngọzi, kama ọ bụ onye ahụ tinyere ya n'ọlụ. Ugbu a arịọ m gị ka ị gbaa mbọ ma tinye okwu a n'ọlụ. Dị ka ị na-eme nke a, ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225-0602-5690 ma ọ bụ na 225-0551-4906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 P.O. Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs.